Igbo anyị ga-adịnụ ọjị dị m n'aka ụwa bụrụ ọjị anyị ji atọ ọfọ ndụ tupu abịa ma nwoke oriri anya ọgada ya na-akpụ n'ụwa onye bi n'eluigwe ma were ụwa mmiri mkpọkwasị ụkwụ tupu anyị ekene gị maka ọjị nke a ụmụnna anyị ndị na-akwalite asụsụ Igbo ndị na-akwalite omenala Igbo ndị so nwee kwere na omenala Igbo ga-adị tupu anyị na-asị asị maka omenala Igbo na asụsụ nke ya na ọjị anyị ji n'aka bụ ọjị ndụ anyị na-arịọ mgbe anyị ga-ata ọjị a ka anyị tata ihe niile dị mma na arụ ọjị a tupu ụmụ akwụkwọ anyị ndị a bụ ndị jikọrọ onwe ha ọnụ wee sị ka akwalite asụsụ Igbo tupu biko gbaa ha ume ka asụsụ Igbo na-anwụrụ n'aka ndị nna na nna anyị gaa ịnwụkwa n'aka nke anyị ka ọ ghara ịnwụkwa n'aka ụmụaka anyị ndị na-etolite etolite tupu dododo anyị nọ n'obodo Naijiria mana anyị bụ ndị Igbo anyị na-asị ka Igbo na-aga n'iru ihe bụ oke anyị nwoke maọbụ nwaanyị na-eku ume anaghị anyị nke anyị ụmụaka anyị ndị anyị na-azụ tata biko Chukwu ọ bụrụ na anyị azụcha ha gụcha akwụkwọ pụta ha jigide ntọala na omenala Igbo ha zụọ nne na nna ha nye ha pite ihe ihu anyị na-arịọ ndị nọ na mkpọgo mba ofesi bụ ndị na-anọrọ ebe a ka ọjị anyị dị ọtata wogekwa ha ncha niile udo agamnihu na ogologo ndụ ka ha rabụ ndị niile bịara ebe a Chukwu anyị na-arịọ na ya nụrụ aka ọjọọ mgbe a na-abịa mgbe a ga-anakwa ka ghara ịnụ aka ọjọọ ka anyị tọọ ọjị a tata ndụ na arụ isi ike anyị ekpe n'aka ndị isi ọchịchị anyị nwere n'obodo Naijiria Chukwu nye ha ngozi nye ha amamihe ha ga-ejide obodo anyị were n'aka ndị niile bịakwara ebe a ọkachasị onye isi redio Naijiria Enugu ike okere ọ sị na asụsụ Igbo agaghị ana n'aka ya na redio Naijiria Chukwu biko nye ngozi ya anyị nwere maazị Ọfọmata aka na-ede akwụkwọ tupu ọ na ebe a nye amamihe karịrị nke eze Solomon ka ọ dịrị were na-aga ndị niile ji asụsụ Igbo wee na-aga n'elu tupu nye ha ngozi n'ofu n'ofu anyị makwana anyị bụ ndị mmehie na okwu ọnụ maọbụ na enemanya anyị nwere ike ime ebe ọ bụ na anyị mehiere gị biko gbaghara ya anyị nke ka nke na anyị na-arụ ọrụ anyị wee na-arịrụ otu aka ahụ sị ka anyị ghara ibe ihe a na-akpa katapilo na ọ na-eme mgbe a na-arụ ọrụ katapilo abịa ya na ọrụ na-eme oru mgbe anyị ga-erite uru eburu katapilo jewe ebe ọzọ na-arụ ọzọ tupu anyị na-arịọ ebe anyị rụrụ ka anyị rie ebe ahụ nara ekele na mbuli elu nke a bụ ekpere anyị n'aha Igbo niile n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị Igbo ekele m unu Nwada kụọ n'afa gị. Ndewo m. Aha m bụ Nwada Chinyelu Adanwodo. Nwada Chinyelu Adanwodo.
o nwekwa na ife iko nnọọ kọwaa na anyị ife bụ ife iko ka wepụtakwuo nke a ka ndị ọha na-eze fụnye ọfụma ndewo. Ihe nkụ bụ ihe ji tuwe m ugo na asọmpi nke lọlọ Igbo cultural pageant. Ọ bụ ihe omume ndị ụlọ ọrụ Vineshield na-ahazi iji kpọkọta ụmụ agbọghọbịa na ụmụ nwanyị Igbo ka enwe ike ghọta onye tozuru etozu ga-anọchite anya steeti ise enwe n'ala Igbo niile, yana otu onye ga-anọchitekwa steeti a niile. Isi ihe omume a bụkwa iji kwalite omenala na asụsụ Igbo. Ndewonu. Efuanụ gị aga m itozula etozu ka ị nwekwa n'ịgwa ọha na eze na-ege gị ntị maka mmemme emekwa nta bụ Ọja Cultural Festival. Ọja Cultural Festival bụ ihe omume a na-eme kwa afọ iji kwalite omenala na asụsụ Igbo. Onye na-ahazikwana ya bụ ihe omume bụ Nwaada Amarachi Atama na ndị ọrụ ya. Ha na-eji ya kwalite asụsụ anyị maka na a na-asị na asụsụ Igbo na-anazi ana. So ya bụ nwaada eji nwa dị ọra mma wee malụ wee na-ahazi ihe omume a ka o were ya wee na-ekpokọba ụmụ Igbo wee na-jikwere ohere a wee na-akwalite omenala na asụsụ Igbo ka omenala anyị rapụkwa n'ịnwụ anwụ. Ndị Maazị ka afa gị gwa ndị na-ene n'anya afa gị. Afọ mba Agbala Nze bụ ube mbụ na mbụ n'ala Igbo niile. Agbala Nze ka eji malụ m ma n'ala Igbo ma n'obodo oyibo. Ife abịa taa bụ ọja. Ọja bụ nkwalite asụsụ Igbo, ịgwa ndị be anyị ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ụzọ mkpa ọ dị na ụmụaka ndị na-etonyite ga na-asụ asụsụ Igbo na Igbo ama ananata. Ọ dịgo ka ọ ga-adị, anyị mana anya ọ dịka asụsụ Igbo ana mana otu dịka mmemme dị otu a na edegharị akpa agana nke na-abịa n'iru a ga-emekwa asụsụ Igbo a na-achitekwa azụ. Ọ bụrụ naanị sọ asụsụ Igbo, ọdịbe ndị Igbo ga-adị, omenala anyị ga-adị, ihe niile eji mara Igbo ga-adị. So onye ka anyị ji wee kpọkọba n'ụbọchị nke taata, anyị emeghị ya n'ụtụtụ na-achitekwa na mgbede a ka emetọpụ ya n'isi. Maazị gwana anyị afa gị. Daalụ. Afa m bụ Jude Chuka Ọzọ, onye nke eji probiti wee marụ. Abịala Ọja Cultural Festival
gị na ndị egwu gị a na-agụ n'egwu na-enye anyị obi aṅụrị. Gwana anyị maka ndị egwu gị na otu nsi eme na ihe na-emegasị. Afa ndị egwu m bụ akpọrọ ya n'ọnụ oyibo Jukos Choral. Jukos Choral. Ka ihe jikwa mmadụ Jukos Choral ka ihe ha na-agụgasị ka ndụ ya ịma na nwere high life nwee egwu mkpiri nwekwanụ egwu ogene ke nkụ eji mara ụlọ ọhụma. Deme ihe ọbụla bụ egwu anyị na-agụ ya. Anyị na-agụ egwu ọdịnala, anyị na-agụ egwu nke ndọta na-akpọ klasikal. Ihe ọbụla bụ egwu anyị dị n'ụka dị n'omenala, anyị dị n'Igbo dị n'oyibo. Otu ya bụ mmemme ọbụla si bịa anyị esi otu ahụ so bịa. Anyị bịara ebe a maka na taata bụ emume ọja. Ihe niile anyị gụrụ taata bụ n'asụsụ anyị bụ asụsụ Igbo. Anyị gakwa anụ ebe nke a na-eme egwu ndị oyibo dịka n'oge ekeresimesi a na-eme ndị oyibo na-akpọ Christmas carol. Abịa na egwu oyibo anyị agụrụkwa nke ahụ gaba. Ihe anyị nọ na ya bụ ebe ọbụla anyị bịa anyị anọnye n'ụdị mebe ife a na-eme. Ọ dị mma, ọ dị mma. Ebe Ọja Cultural Festival n'Enugu ka asị na ndị eme ya ka e wee na-akwalitekwa n'ife ndị Igbo na-eme wee na-egosipụta ndị ụwa Igbo na-eme ka iwekwa na ikwu maka Igbo ma ife anyị na-eme ma asụsụ Igbo ma omenala ndị Igbo ma ọdịnala ndị Igbo. Ụfọdụ na-asị na ọ na-ana ana ka iwe ike ikwu maka nke a. Ihe dị na ya bụ na nchịkọta okwu Igbo amaka. Mgbe anyị na-agụ egwu anyị si omenala anyị dịrị anyị nke ndị ọzọ dịrịkwaziara ha. Anyị bịa ihe dịka ndị Yoruba anyị ma ha ọfụma na ebe ọbụla ha nọ ha na-asụ asụsụ ha. Ifugodu ha na ebe ha na-alụ ọlụ oyibo ịbata na alụ ozugbo kwuo okwu ọsụbago Yoruba. Mana ndị be anyị ị ga-afụ onye ma n'ọnwa nna onye nke gị ịbata na ala ebe ọ na-alụ ọlụ isi nwanna ekene m gị ọ na-anụ n'oyibo. Ọ na-anụ n'oyibo ọ dịrọ mma. Anyị ga na-esonye akwalite asụsụ ya maka asụsụ ndị ọbụla amaka. Ọ bụrụgodo ya bụ ndị ọcha ha na-abịa mmemme mba ụwa dịka ma World Cup ha na-abịa na-afọkwa na afọ ha na-ede na ihe eji mara ha ndị oyibo na-akpọ flag na-abụ n'asụsụ ha. Ihe niile na-abụ n'asụsụ ha. Ọ bụrụgodo ma ndị Arab nwa ha na-eme ha na-akpọ kọmentrị na bọọlụ a na-agba agba ha na-ejikwa asụsụ ha ka ezi nke anyị ga-adịzi iche. Anyị ama ntụkwube ndị ọzọ n'oche tụkwube na anị nkịtị na anyị kwesịrị na-eme ka anyị na-akwalite asụsụ ya maka na asụsụ anyị amaka. Ọ ihe ndị na-eme ka eji ama ha. Nkụrụ na mba na-eyelụ mba nne. Daalụ. N'ile anya hụ na ihe oriri nyere ndị na-eri ya. Ihe mmemme dị iche iche emere n'asụsụ Igbo pụrụ iche n'afọ a nke gosi n'ezie na ndị Igbo nwego mmasị pụrụ iche n'asụsụ ha nwekwa mmasị pụrụ iche n'omenala ha. Wee na-asị ndị Igbo ha ghara atawakwa ha na-atawakwa maka na onye ọbụla tụfuru ihe o ji ama mma ma na mma ya arụọla. Nke ọzọkwa dị ka ibia bụ na ọ na-adịkwa mma ka akpa anụ a na-achụ aha ka anụ ndị a dị eri gbagbo onwe ha n'ọsọ maka na
ọ na-adịkwa mma ka a na-egosi nwatakịrị awọ nọ n'ikpo okwute ka a na-arụrụ ya aka ka ọ mara ihe dị iche na awọ na okwute, maka na ọja anaghị akpọ onye mkpụmkpụ na nkịtị. Ndị Igbo si na ejikọ aka ọnụ oto ogologo, maka na akwụkwọ ọbụla si n'elu wee danye n'ime ite mana ọ larụgo ebe ọ na-aga. Ndewo onye isi, ndewo. Obi dị anyị ụtọ otu isi wee kwụsị ka anyị na gị kpaa. ndị be anyị nya ka m jiri nọ na ndị agụrụ na-enye ụmụaka oriri nsọ wee jee katikizim na agụrụ mbọsị ahụ ka m nọ wee mara ndị fada si ekwukwu njọ n'ọnụ. ama nọ n'ụzọ m na-ekwu njọ n'ọnụ maka onwe ka si gwasị na m na-ekwu njọ. Nweruo katikizim na nwaanyị dị 65 65 years esi na arụsị ha agba wee tọgata ka ọ bịa katikizim nnata oriri nsọ ụnụ ụmụ ibe fada jụrụ ya ndị eriza ife omeme nke aṅụrị nke mbụ. Nwaanyị tọfụ ọkụ ahụ machie kpọọ ya fada ya legharịkwuo anya na ụmụazị ya karịa. Fada aghọtaghị ife a na-ekwu. Ọkpọkpọkwa ya nne Eliza ife ndụrụ gị bụ ife omeme nke aṅụrị nke mbụ. Nwaanyị kpọọ ya fada abịasịghị na ha anụ nwaanyị ga-eji ibe iji ajụ maka ibe dị na nwunye ka ezu ike ịtakwara okwu eze ka mara amara ọ bụ ọdara na taba eche na okwu ebugo. Fada kwara nwaanyị kwadoro katkis nke bụ njọ wee na mmanwụ wee nọ amịrị n'ezu. Katkis akpọ ya nne Eliza nwaanyị zasi enyi ike ọkpọ ya nne Eliza onye bụ nwoke mbụ. Nwaanyị tie katikwa ịma na nri n'ụlọ ya tara mmanwụ na-abịa ka njụwa kati na afọ ajọ onye nwoke mbụ ajọ gị nwaanyị mgbe ị kachetara onye ọgọ ibe taa ọ dị ka edekpu n'ike ya kwara. Katkis agbasiri mgbe ike nwaanyị kpọkwakwa ya katkis kwuo ọsị ya kwube agba na anwụ na-abịa. Nwaanyị kpọọ ya kati wee tatere ụmụazị ha fesiri anya. Katkis ma abịa nneme kpọọ ya kati ọ na-awụ dị tọmọzụ nke be nnọrọ ka tupu ọnwụọ dị wee nụwa ma anụwa n'ukwu aka iwe ka ọ nọ wee kpọta ohu ọnụ mmiri zowe ha anya na ebe ka ọ dịka nwaanyị ọkọta nya na ibe ka njụ ajụjụ. Kọndọktọ nọkwa nso ebe ka ọ dịka welitewekwa aka n'ụgwọ ụlọ tiri ego